Ndewo na ụmụnne, chekwanụ ntị ka m kọọrọ unu nke na-afịọ na London a. A sịkwa na mberede karịrị dike, mana mberede ka eji ama dike. Ka m gwakwa unu ka unu si ga-echekwa onwe unu maka adị ama ogwa o, maka ichekwa onwe gị ịma nwe ihe ọdachi maọbụ ihe anya mmiri. So ihe na-ewu na London a bụ na ndị aka na-akpa juru ebe niile, ya ndị oliche mfuru na-anara mmadụ ihe n'ike. Ị na-aga n'ụzọ na-akpọ fon apụchalụ gị fon, maọbụ ọ bụrụ na ị dị luzu ijidere akpa gị ọfụma apụchalụ gị ya bụ ndị akụlụgheli ka ndị nga. Ọpọnọlụ niile juru eju na mba ofesi a bụ London a na-ayọ ayọ si lụọ ọrụ, mana ụfọdụ kpọrọ isi ekwo si na fa ga-abụlili akụlụgheli ifugi. So ị ga-eke nkwụcha maka ndị akụlụgheli, ịghọtago. So ị na-aga ịkpọ na fon anyhow, ịga ebe dị sevu ịkpọba fon fa na-afụchakwa na day broad light, mmadụ ga na-agakwa, nwere onye ga-achụfe ọsọ, ịghọtago. Fa ebulu akpa gị gaa iru jekwasacha anya were ihe dị mkpa dị na ya. Fa na-achọ fon, na-achọ ma bank pass fa maka fa si eweta ego. Fon ịma na onye ọbụla na-etinyechezi internet banking ya na fon, ịghọtago. So fa were elie fa emeli sim kaadị gị, family sim kaadị gị fa etinye na fon ọzọ, generate code wee baa ime nke gị, transfer ego ma ịmago fa maka fa si eme fa ji ahụ ntụrụ. Ịma ihe mee nwanne anyị nwoke kọchara m ya mbọsị nja n'iru be m kịta na-ebo m kpọọ m si m nekwa akpado ebe a, ọ bụrụ handbag nwa agbọghọbịa akwasa anya anyị tọghị enye nene, onwe ezigbo ihe dị na ya, sọsọ driving license sọsọ ya dịzi na ya. Anyị si na ndị a bụ ọ ga-abụ ndị oliche mpụrụ ya ndị aka na-akpa, ọ ga-abụ fanali anyị maka emechi debie n'iru geeti ọmalịcha akpa nwa mara mma gburu ego, mana onwezi ihe dị na ya, pọs dịkwa n'ime onwezi ihe dị na ya. Fa ewegolo ego welu bampas welu fonu ya ifugo. So ka unu ke nkwụcha welu na ihe etusa, especially ndị bi na United Kingdom, particularly London, ka fa ke nkwụcha na-aga n'ụzọ maka ejiri akpata atụfu abụọ ganyara, ayara eji nwa akpata atụfu abụọ ganyara. So kpaa aka na shia bọdin ka ịgbasa ozi nye ụmụ nwanne gị ndị nọ na London, maka ezu onye ori ọ ga-ebegbu onwe ya n'akwa. Ọ ka mma na o were ego asendị ele gị nwanne ọ ya karịa mma. Ndewo unu ndị be anyị, daalụ na afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Mma na-ewetakwala unu ihe na-agba agba na mba ofesi a. Daalụ na ka emesịa.